Bondioma na gamonte monna mo mechuku ọtụtụ ọma ni ọtụtụ ọma unu niile ọtụtụ ọma nwoke na nwaanyị na tachawụla Uka Eke mama na chitani wena ụlọ na mma wena ụlọ ikwu na mma wena ụlọ nta na mma tanyị bụ Eke n'ụbọchị Igbo na bụ isi ụbọchị bịa bụsịkwala Uka Eke kịta ka njem ata ya mere na anọrọ ọnọdụ abalị Uka Eke mmanụ Uka Eke asọ ndị ọtụtụ ndị mmadụ aghọtachara mana anyị akọwa sọm na anyị nwere ike ihe dotu anyị anya as time goes on atụgodu nzu ọtụtụ bụ ha nwa arabụ na-agụ anyị kọwaza anụmanụ bụ ịta balụba ekwuo ọ gị na-eme Igbo ndị ọma obi Igbo mmụyo ndị ọma njem ọnụ ka apụta ka anyị tụọ nzu ọtụtụ ka anyị kọlụ ụwa kọlụ ụmụ arọ ka nke anyị si dị ka anyị kọlụ ụmụ ụwa kọlụ ndị enu kọlụ ndị ana kọlụ ndị ọcha kọlụ ndị oji
na nke anyị bụ ngo nzu na nzu ka anyị na-ekpe nzu na ọjị ana chukwu anyị na-aza ekpere na lele n'owu chukwu anyị na-ekpere ka anyị na-ekpekwuru nke anyị so nke bụ nwa ihe onye Igbo bụ nwa afọ Igbo uche kedekwu ya gba ha n'ọsọ sị ka rapụ ire nke gị na-eme na nke ndị ọzọ dịkiri ọcha mana nke ndị ọzọ makịrị ya anyị bụ omenala Igbo nwere usoro esi eme so ịbata ike ịtụlu ntị na ịtụlu anya na ịmara ịdị ihe eme nke gị ka ma makwa ya onye ala ebu ji na-emeghere azị si na-eme omenala abụrụ ya bụ na ọ bụna ibu ụzọ orine n'Igbo olu Igbo orine ị na-emekwa omenala gị n'ụdị oyibo ị na-eme ka ndị mata ọ bụna nwere somethings na-aghọtara ụdị ya iju ese akọwalị gị ya mazị ori eji na-esezi na nke gị na-ene sọrọ ọkwụrụ na n'iyi unu sohere ndị ọcha anyị nalụ n'iyi ya na alụ nke anyị ewukolu a na direct nke a bụwa jizili uche ezinuche ka ha ji ezuzu anyị n'ahụ uche ka ha ji ezuzu anyị n'ahụ ndị pastọ anyị na-abụkwuru okilikidi joinzia ndị nwetara brain ndị nwetara uche kwesịrị mgbasa ozi ọma nwale ịdachi na ụdị ya na-eme na-ahazi na ụmụnne ka ha na-egbu wee mere wa jizi opportunity ya n'ilu eze ndị ọzọ ọfisi ọ bụrụ ha na enwere ezigbo pastọ enwere ezigbo real man of God mana onye bụ Chukwu kpọrọ ya mana wadị 100 mana wadị 2 ma adị 100 so ihe na-akọ bụ na ọ nwere ya dịka nke ndị so dị anụ adịgo anyị bapụta na mmadụ 100 adị 2 bụrụ ezigbo mmadụ na niile ịbara na ibe dị ya kedu ejiri ochuche gị bele ebele maka na ibe na-eme na ọ bụrụ nke gị dịba ahụ kedu anyị arapụta nke anyị ndị a na-anọ n'ọnwere omenala bụ nke anyị ahụ na mmadụ na anọ ha dị nyile akwa ọcha ilu ọ bụla bụtalị m ibe nje ihe ya bụ na ọ dị ya n'otude na omenala Igbo abụrụ ọba nkechi ọba destiny na omenala Igbo bụ amoso sochal ị na-edozi ibe na-aga ọbọ na-achụ anyị na-emali ibe dị n'omenala Igbo akwa ọcha na akwa mmemme nya ka anyị na-eyi nya bụ nke anyị so ụdị a na-anọ na ọdị na ọsọ na pati of omenala na-eme so nke bụ onye nọ ọnụ na-egenye nwendị na-ebido mkpo nzu na ọjị ekere ọbata na nzukọ aka na-atụgoduru mmadụ bụ na-agụ mana very soon ọjị ya landị Okay.
kere ejelibe chukwu ụmụnne m unu ejeli na nke chukwu eji apụta si na n'ụka na ụka ka ezi dị na nke ndị unu bata atụrụ ha na ezi adịrọ n'ụka n'ihe nnegwu bụ oge ọbụla ibe na amụrụ gị ya nọdụ di ya ịpụtazi na tọtesi na eme ohere nne Ukolo Odenigbo mne m wee kwutekọ eme ibe a na-agwa unu na-eme nke emeli gị nke ọzọ ekpe ekpere emekwe nke ọzọ akara ya bifo mmadụ apụta ụwa akacha ibe ya dị na akatachawa ya bụ ihe ọbụla emele ibe emele n'ụwa dị shie mma so mmadụ dị sivụs unu na-asị unu na nke na mmiri akwụ ya esi n'elu mee ma osi na ana mee mmadụ ebe mmiri akwụ iji aka gị kpetele onwe gị ụdị si kwado na saịdị ụdị anọ tụrụ na mekịta na nọgide na mmabaga n'aka pastọ lie m ọlụ maọbụ mmabaga na akọwa onye dibịa olie m ọlụ ya asị isi bụ dibịa dị na n'ibu na ame n'iwuru chukwu a na n'ịgwara anwụ maọbụ ị na-agwa onye niile ịgwọlụ m agwa na amara mbọ nwa na-ahụ ya men elugofe mmadụ ejegokwe ụfụ n'anya so n'ihe a na-akọwa aka ya maka ndị mmụ ara na-eto eto na-eme na ọnụ na-eluru ya na-arụ onwekwa ya nweta obele gọs na-abụ ọlụ gaị na nya na ọ nwere ozi n'ibe mana nya amabịa mana ihe dị n'ụwa na amachara ihe dị n'ụwa amacha so ngị bụ ihe na ibe na-edoro anya ebe ndị dan ya nweta ụdị a na-anọ n'ọdọrọ m anya ana m ebe ndị ezigbo dan that's why some people ụmụ like this asa m dị nwayọ mana ịbata m ime ma madụrụ nwayọ na I need m ka mmalị some things na mmarọ ịbata na and na matter of na mụ na disrespect anybody or na mụ na-akpali mmadụ amara m mesi ekwu ya mana nnọdụgodo ama dị loyal to everybody ya nja dị ama mụ chọrọ ka m mụta mmụọ ma ịchọta ka takes advantage ma ịchọta ka ite as ka ịbanye m ime na because of my loyalty to you man ebe aka mmadụ na-afatụwa gị with yazi mụrụ ụdị ọbụla arụ ọ nwere ndị Igbo na-asị na etagalụ n'ike etagalụ n'isi na-echetara maka ajọ isi gị na ije atị arụ n'ike na echetara maka nsị bịa n'ike na ya atakọlibe niile tapụ anya kwele ya funye ya n'ebe dị gị mma ozugbo abịakwanị taa bụ Uka Eke ekpere Uka Eke ka a nọ ibe nwaanyị ka eme ka tonzu eke onye ọbụla nọ na-ege ntị nyebe ka o tonzu ibe anyị na-akọ ome ya maka omenala Igbo ọ ya adị omenala Igbo ya adị omenala Igbo nwere usoro omenala Igbo nwere ụkpụrụ omenala Igbo nwere ụdị onwere dị eji emie so gị bụ onye bụ onye Igbo na-ege ntị pụta na nke gị bịa na nke gị ihe ọbụla na-emego ume ije nke gị na-egwu egwu aka bụ Uka Eke na ewezi m nọ n'ụlọ ụka ma mụ nọ anọ m n'ụlọ eme nke m mana mgbe ejiri akọ because na Uka Eke anyị bụ ndị Igbo na-enwe azi anyị na-eji eme iwe niile ọnọdụ ka be anyị na ọ bụ na alọ mmadụ nọrọ n'Uka Eke na n'ụka ahụ ọ bụ na onwere ụwa na-akpọ ewu ebuke
only why in a minute agulu agulu everybody now everybody ya dia way ana bilene loko wana bilene loko na mu azikita ma na obiazi ya puta na won kibe na blog na obuna wo azwa pele that one signa yo ndigbo bilene loko di kana member ni iwu ebube on wa duru na agula egu mba bu okwebu ne kwebu ebe nwa obodo deli kpim imali no obodo nwele ebube imali no obodo nwele igbogbo azi ya na ekwu ya ya ka azi eme kita azi no kata pụta ya pụta sị na nwere ebe na ya na bụ local chain ibe ndị nna nna gị ji ibubu ke nka zova ọ dịlịba na mma ka ịpụtazili ogini na-eme ụmụ Igbo na wa na abụọlụ arụbarị na abụọlụ gaịrị na amụọlụ ri na kedu ibe na-eme ni Oh. Bella Uka Eke na ụrọ mmanya nwa mmanya ka na-akpọ Fanta na-aka akpọ okwu ndị mmụọ na-akpọ okwu ndị mmiri na-akpọ okwu ndị nwere ezigbo ọgbanje na ọgbanje abụrụ ọgbanje ịma ndụ ka mechara anyị na-agbachala ọgbanje ọsọ mana ọgbanje nwere ọgbanje bụ ezigbo ọgbanje nwe nke bụ ajọ ọgbanje na ive niile ka ọ dị na nwoke ka ọ dị na nwaanyị so nwe mmanya nwa bụ mmanya ndị mmiri mmanya ndị mmụọ mmanya achụ aja achụchiwe ọma mmanya ụtọ nya Fanta nya dịwe nwaanyị mmanya ike bụ kaikai ibe mmanya na-represent bụ ka iwe ike dike mene gị ka ibe alele ike mene gị ka ibe alele azi iwe nkwa anya mmiri yara ime gị ọ bụla na-echeli gị ibe ike ọ bụla na plan nke osi eme gị ijiri mmanya ike nwa itugbuo onye anyị bụ Igbo nwecha ka anyị eme nke anyị nya dibe nwa nzu dibe nwa nzu bụ ihe nzu na-enweta egwuru amakwalụ maka nzu ọ dị time ọ bụrụ na ọjị dị ya na mbute awara ọjị ntinye nzu ntinye ego ọjị maka ope ego ọjị na-eji bụ ndị isi ya ndị mmụọ ka na-etinyeli ya ndị enu ndị ekpere eke wake na-enye ya so na nzu nwa ọ bụla ịnwụ bụ onye nọ nne na ị na-eme omenala ọgbara gị nta anya maọbụ na ịmara ọ dọchara gị anya so onye we mụ ojuo m ese ka m na-agwa gị nwa obele mụ na ọmụna nke m na-ewu ma mana mụ achọ ka nna ji echeta azụ kịta ya bịa na gụ na mụ achọtawa chenji nwa obele bikos efilivuru m n'ụwa na nke anyị abụrụ ya mana mụ ngabali ụwa somtin men mmanụ nwere ya dịka nke anyị na nke nje nka arụ dị anyị na-anọ na mmụ Amerịka ndị top life anyị na-amụ today most of black Americans no dia now but one as we jiro nke egwu and one of the one fight for black race my no lose anyị na abaka ebe ka anyị change onwe ka ịmụ nwa ya pụtara anyị nke na nne gị mgbe emeke nne gị jiri okwu nwanne na-eso gị nke na nne gị mgbe emeke nwanne gị na-eso gị wuchi ọzọ iko ngbo na ọgụ ụmụnne m ka anyị na-cheta n'azụ ka akpọ ya na-emere anyị ibe ajọ m nji nzu nwa kpoko mmadụ bụ na-agụ kpoko ndị mmụọ kpoko ndị egede kpoko ndị ishie kpoko ndị enu na ndị ana kpoko ndị mmiri kpoko ya na-emere everybody ibe si ngị bụ onye ọma na-esonye m malị na iwe na-eme na n'ọnwa iwe dịka na-ekwu kwa akagọta ahụ nne bụ iwe na-eme ini bụ imegide na mmadụ ibe gị
ịgba na amasị gbagide mmadụ ibe gị ọ dị n'iwe niile azị iwu ndị ụka bụ nne ya na-agụla anyị bụ Ten Commandments a na-agụ ọ dị n'omenala anyị ọ bụ ajọ ibe onye n'ibe onye nke gị ịma na gị na mgbere mekiwe iji na-abụ n'ezie mana n'iru mpeta na azụ ọdụrọ mmanya mmadụ na-eme ndị si na-amachali ndị nke mmadụ mgbere eme ibe ị na-efiri nye ya ụzọ onye abụ nne ị na-achọ ụdị esi na-eme nwee azi ụdị esi na-eme na aka ọtụ onye abụ nne na ọ bụrụ ebe gị na mbụ na-eme ka ị na-echezi ọtụ na akwụ aka ọtọ na akwụ aka ọtọ abụrụ mgbe ị nọ na-eme mgbe niile ibule ekpe iburu ụzụ n'aka na-ekpe ọnọdụ n'ụlọ ka na-ekpe ma dị right in kwesịrị ike na-eme enyi na-emeri ya o nwere some people nidili gị maka gị odosinsi bụ ihe ji na ife mmadụ nidiche na life dịba ọ bụrụ mbata okomoko ọmụ dịka ndị ive ọmụọ na mma etoghị olu udive na mma akarị udive mba nwanne m nwoke nwanne m nwaanyị nọmata ụdị ọbụla esi ha dị nọmata onye ọbụla ebo o nwere ebe ya mmie obere bụ ọdị igwe niile ejekọ n'ụzụ and na mbọsị a sị gị na mkpara mbọ ka ekwe na-akpọ dike na ndụ ekwe na-akpọ dike kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ụdị ọbụla ị nọ nọmata ụdị ọbụla esi ha nọdụ believe me ya anwụ anwụ and mbọsị ya na ya anwụ ụdị ahụ mmadụ evụlụ ga-arụ ka mụrụ gị ụdị ahụ mmadụ ya akwụkwa ga-arụ ya anwụrụ so na ọ bụla nọ na life n'ibili mmadụ mana njọ azi ajọ ive na-emezi n'ụwa kịta emechi arụ ndị ụlọ bụ ndị ụlọ gị nọdụ nwatakịrị ya na ogolo onwe ndị ụlọ na-achụ gị ndị ụlọ abụwa bụ nne gị gosibụrụ na-edere gị anya abụrụ ya abụzi osimiri gị kpatara asịza anyị a na-agwazi anyị na-abụ na oke nọ n'ụlọ kpọrọ oke nọ n'ezi sa na-azụ dị n'ime ngịga my brother ka m gwa gị okwu onye elesiri nwanne ya onye ọzọ maka ego ọ maka anya ugwu believe me that person ahụ niile sili atụrụ sọrọ gị n'elu ụwa onye belivụrụ gị n'elu ụwa so ka anyị jikọta na aka ọnụ ka anyị bụrụ n'ovu omenala dị mmarị na anyị mara omenala mami amami ihe abụ ya aja akịla awụ ọnwa ma mgbe na-eji onwe dị aga bụ na amalị m ya mana mmụọ dị happy to everybody I like abụ m onye ogwe anwụle mana mụ na-echetara ụwa anya kịta nwa na ụwa ọbụla ọzọ ka mmadụ ya echekwa ya eche and one thing na-achọgụ ka ngwa ngị bụ nwoke ngị bụ nwa na-ege m ntị imeketene ịnọdụ like this rely on mmadụ ọ bụrụ mmadụ ka ya atụ asị obu ka mmadụ na-enye gị ka mmadụ bụrụ onye ebugokwụrụ nna nwanne m nwoke nwanne m nwaanyị nwa Igbo ndị na-ege m ntị ibe m na-agwa unu n'ụwa anyị nọ bụ na-apụtala nne ịgba aka gị mmiri ịchụta nke gị mana ịnweta nke nwere ụdị ịgụtazili gị ilivu life ma ihe ilivu life ga nọkwụ aka gị ọtọ ụdị nwa adịghị onye ọ bụla mmalị mụ from day one ya gwa gị na mụ bụ onye si mgbawo dị m n'ukpuru okwu si gbalị mbọ si kọzụrụ and adịmene mmadụ anya adịmene eme ka mmadụ ihe mụ mana mụ nwaanyị jiri ụdị anụ nọ na mara m etonitowa na-agba mbọ na onwe site jidekwe diseni mbọ nke ebe ya nọdịzi bi na-ekpezi m ikpe ị na-akọ nka ị na-akọ ihe nna mara abịa ma onye na-amụrụ onye na-emeribe na onye na-azụrụ so rapụ nwatakịrị ọ bụla bụrụ igbu duru na-eme ụdị ya ma ọ bụ na egbu nwatakịrị na-eme ụdị ebe na-achọ na-atajiri mmadụ anya na-achụ ụdị eti na-eme megide mmadụ mekwu aka na na-eri na ọ dịrọ mma ajọ ive ka ọ bụ ajọ ive nya ka nna yụọ ngị bụ onye Igbo ọ chọrọ onye ọchọgwa omenala Igbo anyị na-ekwu okwu maka ya ndị ichie nwụduru na-abụ na-emezi duru kịta n'ụlọ ọtụtụ ndị amarọzi m ya na-awọzi awọ kịta mmasị na ya bụ ihe ọbụla n'isi ọkọ kụzikwuru ego tọnụzi everybody uche mmadụ na-emezi onye nwere ike iwuzikwu na mmadụ iji ma o meghe na ya ihe onye mara ọkọ ya na-esikwa tajueli anya chebe many things about the person ikpe onwe gị mmadụ ifina ngị bụ isi ya ifina ngị kelee ifina ngị bịapụta ụwa so ibe m na-agụ unu nzu na-enweta udo nzu edo ọjị ebe anyị na-ekpe dị anyị bụ Igbo so eji m nzu nwa dị ọcha bụ Uka Eke sita m na-achọ ka m tụọlụ mmadụ ọbụla bụ nzu tụọlụ ndị isi ya tụọlụ ndị mmụọ tụọlụ ndị onu tụọlụ ndị ana tụọlụ ndị egede ụdị a na-achụ ka ngị be ya na-ege ntị ama egwu na-adịrị gị na mma na-ekwu na ihe ọma ya bụ nke gị si na-egwu na Uka Eke nwa na nwe a ma yonosu keke ya dị greater than this one and now ụdị akọ adị nwa adịlị gawa asọ ọ bụ na ị na-agbachiri ọrụ mmadụ na-echere ọrụ mmadụ iwe ọjọọ ọ na-ana nọ today ana m ewekwa iwe welo ana mụ ghachi echiche nwa ma nna ụdị Chukwu ihe eke m dịba nwunye and iwe anyị nne ama nka si egwe nke m ụdị ana nọ m megidere gị nchọpụta na m megidere gị nye gị mgbaghara mana iwe ajọ m njọ ọ bụ n'ime ime m nke m nwaanyị na ị na-epuru m ụrọ ngwọ na onwere ebe mmemme gị na ma nwere ebe mmalị men nwere mma agbaghara ga agbaghara bikos na mgbaghara gị azụmasị ntị ga mgbaghara gị ma obu adịrọ mọcha ọbụla abụra mgbaghara gị sa na mara ga mgbe emekọrọ something bikos mara ga bụ meke na obu adịrọ mọcha so ya na nne ga ọbụ na ihe ga adịrọ nwa bụ tinye as in space ya gị nyere gị ebe na my side ụdị aka nsi bi my own life so mgbe ọbịa nọ n'ọdụ za iji na-emesi
nọ na ino today na ngị bigo niile na ngị bụ ekwucha agụ ngị maliri eme mmadụ ka m gwa ha gị ngị bụ onye na-eme ụdị ahụ o nwere ọkwa ya na-amatara ọkwụ ya eme mmadụ n'ọnụ ụwa o nwere arụ na ahịa pụrụ n'ala kachibe dị izi ngwa ọgwụ ụlọ ala kachibe dị izi mana onye na mmadụ na-agwa mmadụ jidere mmadụ ọgwa ma na-agwọ na-asị na ụdị a nọ na ndị egwu na-agwụgwụ ya sị gị na ilo na-asị na-egwu a na ụfọ na ogwe nwere mkpochi so ndị be ya nọ na-ege m ntị amasị gị udodele gị udo onye fụnanya gị nwoke na nwaanyị ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ mmiri aka na azụ anwụ na n'aka m na-ekpe n'isi ọbụla na ọnlaịn na-egere and gị na-egekwu mmasị gị gbasa anya ka ụmụnne anyị ndị na-amara ibe Igbo bụ about ndị na-amara omenala Igbo bụ about ka ha ghọtawakwa ọ bụrụ na ị nọ na mba na ị nwere ọjị na ị nwere na nzukọ ị nwere jiri nzukọ bie ọ bụrụ na ị nwere ọjị pụta ụtụtụ tụọ ọjị walu ya rọgbara ha ọjị walu edugwu bịa ụwa na o nwere edugwu bịa ụwa o nwere edugwu bịa ụwa ụmụ ife abụ na edugwu bịa ụwa ịbụ na ịgụsị na amara ozi ya na awụfu o nwere some people eji na-asị gị wanga nne program na one certain time ọ sị gị na ịnọdụ ị na-abụ onwe gị na nlọ na village na-eme nke ngị kpe ekpere na ndị ajọ mmụọ na ndị aja aka na-awụ nchisi awụzi adị nke na-amụ amụ mana ọ na-anọ n'otude arụ na everyday kampụ ebe a nọ nwa anụ eji na-ele ana mụ na-awụrị as a setback because na mmụọ ebe a ka mmụọ dum bịa ụwa mmụọ dum pụta ụwa anọ nnọdụgodu kabashai na odogoro ebe ọbụla mma n'otu nwere wa na-eche m di ya and wa na-echekwu mụ na-ara mbọ n'orukwu ebe nwa so na nọkwa mgbaligwe di ya mana mmụọ mmanụ ive so ọ bụrụ ọzọ mpụtara ndị n'ugwu onwe m na nlọ n'ebe a esi m yes na ọ bụrụ ajụ na-ajụ ebe m kpee ekpere ka datụ mmụọ pụrụ nke be ya na-akụziri mmadụ aka na ibụrụ ọgwụ ezigbo mmadụ ọ bụrụ ọsụta ndị amụtara amụta na mba wụchasị awa ka ihe fokus rapụza ụmụnne anyị nọ n'ụlọ na-atazi abụ rapụza ụmụnne anyị nọ n'ezi pụta n'ezi nekọrọ maazị na-echenzi anyị na-konfiziwe anyị dịre so nwa asị ka anyị tụọ nụ nzụta anyị madịwe nwa ebe ọ bụla ya nọ pụta na ekele Orang kita nama dia nak kena bang, Jangan bebel Uka Eke bang. Tai, udah harus nunggu namu, nama yang udah isi aku. Itu, kalau dia mereka nak pergi, kalau mereka nak pergi, ayam waktu nak bala, ayam waktu nari fresh, Monster, apa bukan kami boleh kat Monster, ayam waktu nak cuba fresh, dia asyik macam cialu lolo tangan dia Uka Eke, aku tu nunu mata, kamu nak boleh. Kalau dia mereka nak pergi, kalau mereka nak pergi. Awak tu tak kenapa dia? Awak nak bala, kenapa ni? Bukan sendiri mana isi aku, ni melimu, dia ni melimu le. Cek warohan, batu nuzuk ke. Mana dia buat dia pun, batu nuzuk ke. Ndi isi, ndi mu, ndi ada. Ini mana batu nuzuk. Ada nak beli, batu nuzuk ada nak South Africa, nuzuk. Bukan sendiri mana isi aku, ndi kan dia nak buat dia melimu le, nak buat para nak buat sesuatu kamu. Akpoku kangango world, akpoku shibo worldwide. Tinubu maria, sina Eke Volume, Eke Volume ni kai wa. Bulu keke, anmeku keke ni ketela ni woma. Ketela mu boy woma, ketela ndi woma na dem mai woma. Isi ago. Uya sibu nemu. Na wa yo buyo. Eke mami wata. Ndi milimu. Ndule n'igwe na-abịa amasị unu gwara Eke Volume ka anyị too nzu gwa ụwa ibe anyị na-eme ma mụ sị na mụ ya pụta na online ka nkọrọ ụwa maka omenala ka nkọrọ ụwa maka ụdị Igbo omenala Igbo si na-adị na nzu gị ka njita anyị nwadịbe nwa akpọkwu ya na-emere m ya na-akpọkwu kanga m na-akpọkwu alụsị niile na-ebu iwu na-akpọkwu mmụọ niile na-ebu iwu tụọ ka atụ onye nzu Uka Eke tuolu m ụzọ abụghị tuolu m ụzọ tuolu ndị otu ụzọ tuolu ndị biznes partner m ụzọ tuolu ụmụnne m ụzọ tuolu ụmụnna m ụzọ
onye ọbụla Igbo ọma na-adị mma nwa na-ayọ gị Igbo bụ Igbo na-ayọ gị n'isi Igbo bụ Igbo jisike bụ owe echiri ka ọ zere nke izi bụ nye nna ya gị ihe ayọ nna ya gị n'isi Igbo nwa ara azụ kịta ahụ a na-eme onye apụta a sị na nka ya bịara na nka ya bịara na omenala anyị bụ iwe akịka omenala anyị bụ akịka a ma ya oge bara ọbụla ahụ si ngiri bụ ọgwụ onye ọbụla bụ onye Igbo onye ọbụla na-abụ onye nwere egwu kpara aja na Igbo nwapụta nwa na-atụ na-agbakwa ọsọ na omenala ya amasị m Igbo site nye ka ọmalị nke Igbo nke tọ na-atụ ya na onye ahụ na-ejiri anya nna ya ọkwa gị n'isi ụmụ Igbo na-agba mbọ ndị nọ n'ebe nne dị iche iche na-asị gị jisike bụ ọgwụ onye ọbụla Igbo ọma na-adị mma na-akwụ aka ya ọtọ na-abụrụ anya ndị ilo na-asị na-abụrụ anya ndị ọgba ama ndị soro mma ụgwọ mmadụ soro mmadụ ibe izu akwa ọ bụrụ ndị ahụ na onye nke mmadụ na-adị na nwa onye mmadụ na-adị mma amasị gị na-adị ya na mma onye nke mmadụ na nke mmadụ adị na nke onye anya abụghị na na-echere mmadụ bụ ọma na ihe ọma ya bụ nke ma nke onye ọbụla nọ na-echere anya jere na-eche ogbu anyị na-achọ mgbuchi anyị na-achọ ugosi eme na-achọ anyị ụzọ dị iche iche amasị ndị bara ọbụla agwa amasị ndị bụ okwu ya rụsi ndị na-eme ndị mmiri m eke mami wọta medu mpụta ụwa chinedu m ahịa chinanọ n'ọgụ a sị nke shualụ mụba onye ọbụla sị na ndụ n'obodo si na kasị dị adịrọzịa mma a sị nke shualụ m ya bụ onye ọbụla sị n'ihe m na-eme adịrịa mma amasị ndị kpoli na-esi ka ọ ya dị iji anya na-abụ m onye nsizi n'isi m dị mma na iji chụọ aja amasị m anya na-eji ise ụnyaahụ ejilisi ndị be niile na-achọ ọbụzarị ka adịzọ ọ bụrụ na onwe cheta jizi anyị bacha ọga n'izu nke ma ọ bụrụ na enwe cheta ya onye nzire ụdị anyị ka ọ dị n'isi onye na-esonye bụ onye omenala kweli na omenala amụgwụ ebeli bụ ike dị n'ekpere ike dị n'ụgwọ ọnụ ike dị n'omenala anyị ka anyị na-eme ife nwe asị gị dịko gba ọgụ wele dike mere mụ wele dike mere ndị otu m wele dike mere ndị na mbọsa aga ize ka anyị wele dike mere ọbụla akwenyere dị n'omenala iwele dike mere onye ọbụla ibe mmadụ na-adị mma ama ya ọgị n'ụtụtụ na ehihie n'abalị ma ya ọgụ udo na ịfụnanya n'isi nwoke n'isi nwaanyị na-asị gị na ndụ mmiri ndụ azụ ndụ nwoke ndụ nwaanyị mmiri ata na azụ ahụ na onye si anyị bilia bilia onye anyị nwere isi ebulia taa dị Uka Eke ka nna kpokwu gị sị gị mmadụ ikpe ka o lee mmazi ikpe ka o lee mana iwe nna ya oge bụ biko buru m ụzọ dere m azụ nwa arụ ebe anyị na-agba mbọ na-atụ ọnwụ na-eme ibe niile dị iche iche anyị na-enweta many challenges mana challenges anyị na-enweta bụ na based on the line of business from people one ọcha mana nwere ọbụla ọchịchị challenges a na-abịa bụ ihe amụrụ ndị esi na ifile na nwere ike ikpewara anyị nọ ebugharị anyị nọ n'ụlọ azi suspect wee nọ n'ụlọ suspect amosi nọ n'ụlọ before you suspect godo amosi nọ n'ụlọ before ijegodo bute ọgwụ before ijegodo kpee mmadụ ụfọ kili agodo ụzọ dị ma ya bụ na ọ gara ọzọ isi wee kpee mmadụ ikpe ma ọ bụla apụtala ụwa mere mmụọ obi ya so ọ bụla na-agada ka challenge a masị gị dịpụ olie ụzọ nye ikike wepụlie mmụọ ndamba ka na-enweta mmadụ ya mmụọ mkpọsa kpasa mmụọ uche nkwụsa wepụlie onye ahụ wepụlie ime nwụrụ ọnwa mmadụ m na-arụ tinye m ikike mmezi nwe na-agba mbọ amụọbụla ibu ma ndị bụ chukwu eburu atụratara anya ego n'elu ihe atụratara anya n'elu na as far as idela anya ike nye anyị ndụ na mbọ ka anyị agba ma agbata ego mbọ ka anyị agbata ego mbọ ka anyị agbata anyị na-enye a sị na agbaka m mbọ bụ nri ọnụ ọ ga-alasị na chi ọ ga-alasị na chi bụ gba mbọ ị na-eligodo nke mgbe nri ego ịgbatazi na mbọ dị ihe eji wee setịtị ọ ga-ala gị ma na-arụchi iko mgbe ọgwụ ihe ọbụla anyị katara n'ụwa ọ dịrị ya mmadụ agbachinelu mmadụ ntụcha chichinelu mmadụ esi na anyị na nwere isi ebulie ugbo ndị na-eje ụka file na ụka bie niile na ụka bie na ahụ gị onye ọbụla ọbala omenala dị n'ala onye ọbụla amụrụ n'ụlọ onye ọbụla amụrụ n'omenala gbapụrụ ha gawa n'ụka gbaghachi ya meke isi onye ahụ ndị bụ isi m na ihe na-eme niile so olu jee ya nke unu ka unu mee ka ọmalị na ụzọ adịghị adụkwụdo unu mere ka mmalị na ụzọ adịrọ n'ebe nnọbụ bifọ bụ ụka masị ka nata n'omenala ahụ unu na-ekwu onye so ndị Igbo ndị ọdịnala na meni ndị Igbo nọ n'ụzọ otuto ewule ewu ọ bụrụ maka ibe mmepe na-enweta ibe oyibo na-enweta mmasị ndị gogbo ọgụ ịba n'ụlọ Taiwan dị ebe eke ka nna ya ya ọma na-ahịa na-eke na-ahịa n'ụlọ na-ahịa na na-ahịa n'ụtụtụ na-ahịa n'ihe na-ahịa na-asị ma sịkọdụrụ onye ọbụla na-ege ntị mma sịkọdụrụ ọbụla ihe ọma na-adị mma mma sịkọdụrụ onye ọbụla nke mmadụ na-adị mma mma ka iwe ọjọọ bụrụ nke ndị ọjọọ ka iwe ọma bụrụ nke ndị ọma asị ma ọlụ dị mma nwere ụgwọ dị ya ọlụ dị njọ nwere ụgwọ dị ya mkpụrụ mkpụrụ onwe kwuru na-awọli ya na bịa aka nna ya ngị bụchi m
na yo di ma gije na yo kula sun dugu na yo ndi milimu na yo ndi milimu eke milimu eze nwanya tigiko bobu bobu na echele nya galia bobu na echele mu isi mu obule ezigbo eche nya galia obula je eche nya galia odi an ko dan jibu shi na ebi jibu shi ma ya mma bo ye no bu bobu na we echele nya bu nya galia nya dulu do nya eche nya gila na side ya na mu alu na jibu shi na mere ma de maria ebe ni bu na jibu mo na me ma de maria ko ebe ni bu na so mo shi gbe ma de na ko ya te go ga bu so ndi ba no ni ewu shi ma de gi wo je ni ewu shi ajere agu na ajere ni ewu shi bi si ko ya to ni se ni ko ya to ba bu ni so ni ewu shi na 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 ba na woro o da na na ba na woro no woro be me ki be na ma na ma ya no de me ki wo je na plan do me ya na gi be me ngi be plan ya ko ya ko iru na azna mbo ana ja muro de ni na azna na re me tuta o da na ko bu ni wo bu ni me ma ya mo ni wada na kana wada na ba na shie bunye mu ite shia di ni ya na mara ya bu shie buzonya shie buzonya ni si asho ya ba wo and the money ni guro shie ni guro mara yo ndi bu na yo ndi shie na yo ndi mo na yo ndi egede na yo ndi mi su bu bo no ka kan ka cha isi awu na be bele mu na ni si mo te na be bele mu ni si mo anya ko ma na de ma se ko bi level na ma studio ana so karo mona du esa no mama kana chen mama esa no karo mona kula ni me no to mama ni na baby atachi akulere na bele atachi uchenna atachi eba watandi we do mezaya abeje bi owanaka alusi me yezi agolabo melebe apecho nzu ngebe aga nti mena ebe nzu amasị gị na owo soro ọwa ka nọkwa ya ebe gọrọ ibi kpeli ibi cheli nya ga ale gị ichele ma ajọ ibe nya ga zele gị ba ajọ ibe ahụ ka dị kwuru m ichele ma ajọ ibe nya ga zele gị ba ajọ ya nụ nke niile dị m na-arụ ma nke niile dị ndị nne m na-agba ma na-arụ ndị ezigbo mmadụ nya na kiale gị ibuzi letre po ba ajọ ya ka si ọsụ agị ga tolu mmadụ gwara agụ mmara yo asị ndukwu na mụ ndị mmụọ na ndị egede ndị ishie emu na ana ọgọ ni mmanya anụ ka na-atụ mmanya nwa ka ibi kere keme n'anyị ka anyị na-atụ mmanya ka anyị na-atụgbu ibi ike niile ndị ilo na-eche ka anyị na-atụgbu aja anya ugwu niile ndị ilo na plan ka anyị na-atụgbu ihe ọjọọ niile ndị ilo na-eche n'isi anyị nwaanyị sị ụmụ tụọ mmanya nwa tụọ anya tụọ ka ọ tụọ ndị ilo anyị tụgbuo ndị ilo anyị na nkata nwanne na akpali eji m mmanya ụtọ ọ bụ ka iwe ụtọ ka joy dara agwụ agwụ nwa ha dị anụ ebe ka nọdụ anọ ka m na-abụ nke nwa ụwa nwaanyị nọ today owu ibe anaghị egote egote n'ụwa owu anaghị egote egote n'ụwa bụ joy obi aṅụrị anaghị egote egote and maka inwe ego ma ị nwere joy my brother ịtọrọ atọ so nwa na-ayọ ndị ishie na-ayọ ndị mmụọ na-ayọ ndị egede na-ayọ ndị enu na-ayọ ndị ana na-ayọ ndị mmiri na-ayọ ka nga mụrụ ngo wọdụ na-ayọ aja na agụleri na-ayọ ọtụtụ nzu agụleri na-ayọ agbana mgbe ezi na nwa balansi na mmụ ji mmanya ụtọ nwa na-atụ ya n'isi mmụ igbo ndị ọma na-adị mma na-atụ ya n'isi mmụ igbo ndị be mmadụ na-adị mma na-asị na ọ bụla na-echere mmadụ ibe ọma onye ọbụla ibe mmadụ na-adị mma ana m ekwu na ibe ọma ya bụ nke na ibe ụtọ ya bụ nke ka ọ na-echere mmadụ ibe ọma ka nke na-agali ya onye ọbụla ibe ọjọọ si na ibe ọjọọ na nji na-atajiri mmadụ anya nji na-ekpe m nji na-agbachiri mmadụ ma nga bụrụ ochie a ma ekwu na ya na igbo ọkụkụ ụzọ na-akpọ ụla na esi ihe mmadụ adịrị mma esi ngwa mmadụ ya mma bụ dazụ n'ọkụ nkịta egbuli ya nwa na-ayọ sị na nna-atụ nzu nwa nna-atụ mmanya ụtọ nwa dị taa nwaanyị ka ebe ụtọ melụ nwoke melụ nwaanyị melụ melụ mmụ arọ melụ agbata obi melụkwu na ibe onye sị na ka ha ribia emerụ ama ekwu na ya na ya anya na-anọrọ ndụ bụ ọma abụ na bikọs na esi na ọma adịrị ya mma bụ onye abụ na bụ nwa bụ ndị ahụ na-aya kwuchi na ndị anaghị akwesịrị nọ n'etiti mmadụ ndị ishie na mmanya
Uka ana wusi ma wa ma ụtọ nwa ka iwu ụtọ na ndụ anyị. Na ndụ nwoke na ndụ nwaanyị. Oh, keke. Really get them. Ogidi. Ka anyị akụkọ ụwa na. Arụ agụ tụkwanụ mmanya ụtọ ka iwu ụtọ na ndụ anyị dịka mgbe ọ nọgụ. Anwụkwanụ m mmanya m nne m. Igbo bụ Igbo mma mmanị, Igbo bụ Igbo mma mmanị, mma mmanị, mma mmanị, mma mmanị. Biko ni onye chiri nyazele, onye chiri nyazele. Ebe nna ya ogibe ya nọ na na-ege ntị bụ ime isi akwa ka ụmụnne anyị ndị na-amara Igbo bụ ihe na ndị na-amara omenala Igbo ka ghọtakwa ihe ọ bụ all about. Abịara oge ya ịbịa ime mpako ma ịbịa ime mmacha ma ịbịa imebe na ihe anyị bịara n'ọnwa bụ ka anyị kọwa maka omenala Igbo. Omenala Igbo ahụ nne some people no si na wa go too big na wa magoli leri na omenala Igbo bụ ive mmadụ omenala Igbo bụ ive atịtị omenala Igbo abụrụ ive atịtị nwanne m omenala na-abụ nya bụ nke anyị ọnọdụ ụka anaghị na-eje na ụka anaghị na practice na everybody na-adaji na-eme na ụka bụrụ nke anyị ụka omenala ndị ọzọ ọnọdụ ka emeta nga mana mgbe ọnọdụ na-asị gị na nya eme white wedding na nya mekwa nke eme nke ọzọ forget the traditional marriage na ọbịma nkwụ anyị na-agba bụ nya bụ nke anyị ọ dị ka imechie mani mezuo ije na-eme nke ndị ọcha na-agba nkwụ ndị ọcha na-agbara ha nkwụ na ọbụna akwụchọ ọbụna emechi ọbụna emechi ọdịa own tradition bụ nkwụ a na-agbazibara atụ white wedding na-abụ nya ka ya nọzi isted ya eji na-eme emezi nke anyị mmụ anyị chezie ekekeke na onye eji na-eme na ya na-emere ọbụna emere nke emewe nke ọzọ dịchi na-abụrụ ya so na ndị dị nwere omenala nkebe ndị dị nwere nke eji amalụ ndị dị nwere njirimara so nke bụ onye omenala amụlụ ịma na ịbụ nwa mmiri ịma na ịbụ nwa mmụọ ịnwa na-agbagharị n'ụlọ ụka na-agbagharị si na ive mgbe gboo na ihe ndị nna ochie ịmara ibe na-eme ụka abụrọkwa na ụka dịrọ mma na ụka dị mma mana ụka dị n'obu ọ na-akọdịkwa omenala nwana ya ngebe ya na-ege ntị taa ya na-asị gị ebe ọ bụla ị nọ ma ịbụ onye Igbo jụọ ndị ichie onye bụ onye azị ndị ọ bụla iwudoro nna gị maọbụ na iwudoro nne gị maọbụ na imeribe na jugbuo ese maka akọwalị gị maka omenala ka omenala dị mkpa n'ime ndụ anyị omenala dị mkpa ibe na-eme ụdị anyị na today na nye nje kwuke ka ọtụtụ ndị mmadụ na-amara ihe bụ omenala na amara ihe bụ keke amara adịmin ofu keke m na-akọba na mana ya mara ibe mara na ukeke na ịbụ Igbo bụ ukeke bụ nsogbu na ukeke na anyị na-akwadoro ukeke akwadoro atọ nya ka anyị ga-anọ ọnọdụ ụnyaahụ nghọta mụ na mụ lesi echi weta tata na mmuive shi owo tata na apụta m live apụtala onwere ebe m bịara media am just bata sị ka mkpoite mmụ arụbụ na agụ ka amala ihe si na-ekpe ekpele ọtụtụ tụdara ka ha nọdụ ka ha duo anyị ije duo anyị n'ọga nyaka nji kpee ekpele nke mkpere nyaka nji pụta live nke mpụta shi owo ma na bụ nzuzu ụdị ha tụrụ nzu ahụ na ha tụgbuo ajọ ive tụgbuo ajọ mmadụ tụgbuo ajọ mmụọ tụgbuo ndị ilo na-asị tụgbuo ndị ekpeni tụgbuo ndị anya ụvụ tụgbuo ndị si n'ibe mmadụ na-adịrọ mma tụgbuo ndị ọnụnụ ụlọ mali agha zụrụ ndị be mmadụ nara atọ ụtọ ụdị a na-akpọ etechere ndị mmụọ na ndị egede n'abalị ahụ n'ụtụtụ nwa ka anyị ga-atụ aza nzu ahụ na-abụ na gị bụ onye Igbo mali omenala Igbo bụ amekwu n'abalị gị ị nọdụ ebe ọ bụla ị ibulu nzu gị n'aka ma ọ bụla ị nwere ọjị kpeeli nzu gị ikpe nzu ibe ekpere na nzu gị ekpere na ọjị mana mbụ bụ so ị nọdụ esi na na onwere iwe dị na onwere iwe dị dị ime krefọ ịplan ịchọrọ ya na ibu na inwetara na isi onye nweta ya so nwa na-asị gị ebe ọ bụla ị nọ na-ekpe mkpere na-eme omenala nke gị ị na-ejegodo ụnụ n'ụka ma ọ na-eje n'iwu ọbụla ị na-eje ịrapụ na omenala nke gị na onye rapụ ubi nna ya ịrapụ ama nna oshiri ana ọ bụrụ ọzọ asụrụ gị ama nna gị nke ọzọ dị ka ibia m chọrọ ka m bute n'ebe nwa today bụ ka anyị ka akọ maka ive na-eme n'ụwa mmenye chọrọ obere ọnụ nkọwa history mụ na life mma aka ya for complete lesie 20 years mma akọchara ya mana ọ na-adị mma some things dịkwa very important etinye echekwa ọnụ nke izi bụ na ọ dịghị adị anyị today nke bụ young guy ịmalị na ọfụma ịmalị na ọ dịrị gị mma
ịbata n'ụlọ bụ unu ọ bụrụ nwatakịrị ma ọ bụ onye ọbụla ịmali ị nwere ike ịsọpọtụ nwe ịmali ike ime nwere ibe imeweli anya imenele nya ka onye gị echi niile maọbụ ka onye gị n'iru meweli ya na-achọ ụkwụ na-emeli and ị na fight na ezinụlọ ụmụnna gị ezinụlọ ụmụnne gị because n'ụdị adịa no today nwa ahụ na mụ na-eto eto a sị na ntị abụrụ apị itogide itodobe ịmụazi eduru a sị na okolochochocheli bịa ụdị anyị nọ today na-avụ the person na ọ nwere etotere iwe ọ bụ na ọ nwere ya bụ o nwere ike echi niile na ọbụna ọbụla something ọbụna that gap ịtụli ya n'ọba we arụ ọnọdụ mkpapụ ọnọdụ mkpakpụ anyị iji agbakwụta azịa na gị na mbọbụ nwanne kedu egosi gị na gị na mbọbụ nwanne bụ onye na-amara about onye na-atra ịrọ onye na-enwere any effort imeke na life onye na-enwere any chin ọbụla contribute na life ya ndị nna gị okwu nwa bụ most of ndị nọ n'ụlọ ọ ndị lazy men lazy niggas jara agba mbọ instead wa na-ebile mmadụ na-akọcha mmadụ ma ifili forget na onye anyị na-akọcha maọbụ onye anyị na-ebile m na ịmarakọsị kwadolia ịmarakọsị dịla onye abụnne na ife aja asị na akwụkwọ niile bụ soyelo ewele mana nke gị ka ịmara ọyịbụrụ so ụdị anyị nọ na imele mmadụ ị na-emele the person the chin ị na-erezikwa na be nna gị na-erezikwa na outside na oburu bụ na-aza be nna gị ibi eji emezi apụtaza tomorrows ị na-asị maọbụ na-ekpele mmadụ ikpe maọbụ na-asị at least ka ị nwere reason na ọ bụrụ na ịpụtara today na ọ bụrụ na ịpụtara today bie megide ọ dị nwekọ dị gị n'aka onye bụ okenye ịfụ na nwatakịrị etoro eto ị na-emezi ntụsọ na onwere ọ bụ nwatakịrị aja mụgodo gị ị na-eme ka ọsịsọ gị o nwere ike na ifugodo the person sef ibuchi tienye echi niilezi isi ka gị na mbọ mekọ something onye anụ n'ozilo onwe si na onye bụ ajọ mmadụ na ọ dị mkpọkọrọ na mere nke o nwere isi nwa abụọ so n'ebe my father nwụrụ mgbe m dị at age of 10 years ka ndị my father anwụ mgbe my father nwụrụ na age of 10 years ọ nwere mmasị gị na onye a na bụ nwanne nna m batali nne nyere anyị aka udulu anyị azi na-eme mmụ adịrị ana mana ịmana onye bụ ọnkụ dive ọ nwere anybody just ndị na-abatagodu n'ise bụ ndị ndị Hausa ndị dịpụ nwebere bife na-abata nne so na mụ na ụmụ pukwuru the kind of that life bụ ha marụ bụ na mụ nwee nidiro idepend on mmadụ enidiro m isi mmadụ nye m enidiro m ịkpọwa mmadụ yawa mmadụ na mụ anyị dile ịkọs by my own because my father bụ dị strong na-agba mbọ apụta ka ọ nwụrụ my mom si mba na many things nya na my dad na mgbe o kwuru mgbe ọ nọ ndụ na nyanwa ji afọ ofu ihe ba ime ka shop godu ụdị ọbụla ọ sị na-adị na ya ga-anọ wuti ụmụazị na amarapụ ya because my mom was as ọ dị ozugbo obele let's say at age of 30 something years mgbe my father nwụrụ ọ sị na ya ga-anọ wuti ụmụazị ahụ na amarapụba oke nke na ụlọ na ịbụ nwoke na nwanne gị nwa nwụrụ ị mara na nwunye nwanne gị nya olu nwa arọ o nwere ife ọ na-eme ị na-ajụri ese rapụ ya like that echi niile ọ bụla nwa ara na-etonite ịba gbalịbewa so my mom nọ like this na strong gwụ ọnọdụ na ọ ga-anọdụ ụdị whether good or bad na ọ ga-anọ ọ nọgidere anyị etogide topụtọcha naira ive ovu nwanne my father bụ onye mvụrụ ovu mbọs onye bụ onye the only thing dị different na ọ bụrụ nne jive mana nna azụbise ovu nna mụvana mbọ n'afọ ovu nna tụrụ imeve ịbata like this mvoge azi jama kwọ gị shavụ ọlụ gị azi nwanne m azi nwanna m azi nna m nke na gị na-emeri m uru gasị na mụ bụ onye ezi another person na-ajụza si ya ọ bụrụ nwa kasị dịbụ n'udive ife ọ na-agwa the person bụ sị kedu wasị ka na-eme anyị ka ha na-abụ ekene nya atịata the guy si ya the man si oke na nsogbu adịrọ na ha sị ka nya amalị ma mara kwalị na nwa nwanne gị dịwa sị na nya were ha ekenewe. You can imagine now that idiot to have today now. Bob Atazi now challenges my mom. Now my mom na zolia akase. Now my mom na alumya na menwe nke na menko ọzọ. Beze nwa nwa dibe. So when you this in the mama amale mo no de kwa na many families. And nge bụ nwatakịrị nọ na-agba mbọ nọ nne na mbọ nọ dị ama ọ bụ na inwere nne ma ọ bụ na inwere nna. Ụdị ọbụla ọ sị ha dị nwee ukwukwe and the trust on yourself, believe onwe gị na ị ga-eme na life. Na mmadụ abụrụ chi gị. Guys bi emedebe gwa agbawa agụkwụ mana ụkwụ anụ agba gị as far as ọ bụ na ijiri vọvọ na ị na-achọrọ ọwa ị na-echere ọrụ iwe ọjọọ na nke ihe elike na-achọ mee na ọnwere aga mege nweta gị so n'ife nji okwu maka ebe bụ maka omenala igbo ahụ ka anyị na-akọwa kwunu na bikọs o nwere ka anyị bata na-asị gị enyi na-akọ omenala eme nke mere nke eme nke ọzọ a sị na onye ewe eze azi obulu nka mana eze afọ eze mara ive na ọ bụrụ eze na-amara ive ọ bụrụ eze ebe eze kere eze mmezi na-akpọ eze Herod ọ bụrụ ya so ihe na-achọ ka nkọghalị gị bụ nke ọbụla ebe ọbụla ị nọ
ọ bụrụ na nwere ka ọ sị na adị na ya family ụdị abụ nne mee ka ọshọ na mmụ ara abụ nne ị na-enete ebe ọ gara igwe apụta echi niile ịja fight ịja gbawa nonsense war nya na-ebute anya ugwu nya na-ebute amosu o nwere ebe amosu ọzọ na live onye bụrụ oge nke bụ onye si ịnọdụzi ị na-ekpezi site ihe ji na-agụ nwatakịrị ezigbo ọvọ ọ bụtara ihe adịghị n'uche bụ inji na-ekpele ha je ekpele nwa anyị na nwatakịrị amara ọ garụ bikọs na ịbịara otu ihe mgbe ọ dị obele otu ha mgbe ọ dị obele ka o nwere ike recognize ya gị ife na-emekwa na life bikọs ụdị adịa nụ today ife ọbụla nna agwara m nụ fọm pụta esi na ife ọbụla mmeji na-akọ bụ with experience as ife ọbụla ife with nke emebe olu mụ ka mmeji nwere ekwu ya mma batara ebe a na mbata nsị nkọwakọ ya na mara anya maọbụ mena mba apụtara maka omenala mpụtara m nkọ maka bụ maka any chi na ọbụla na-adị n'ụlọ ọdịnala ka mmeji na-akọ maka ya so ihe nji akọ ya bụ ndị na-agbagoju anya ka aghọtakwa ya so nkịba ya nọ n'ịnọdụ na famili ọ bụrụ ihe ji na-eche bụ ka onye nke ka m onye akarakwa m onye nke merekwa m mara amalị na ọ naghị n'otu de na o nwere mmadụ ịbụ mmadụ bụ aja mmadụ ntụchu mbọs arụ na ụdị a mmadụ na-ekwu okwu na arụ ụdị a na-egwu onye nke na-emekọta na ndakpị m nya bụ chukwu etiripụ ọkụ nya nwe nya na mmanya mana mgba na-azọrị azọ ụdị aka ọ dị everybody ka ya nọzi na life ịbata na-asị ngị dị ka ị dị ive na ị ga-eme nke na ị ga-eme nke ọzọ ịnọdụ na-ata onwe ike ọbụla ọbụla gị na mbọ nọ na line of business ịgbawe ụta ka ọ yara ka gị ka ọ yara ime gị nke ka ọ yara ime gị nke ọzọ maka ihe ụva ịmalị na ive dị n'ụwa bụ enecha anyalị o nwere okwu ka eji na-ele ife niile dị n'ụwa ka ilishie n'ilide ebe n'ibe ka nwere ka nava ife niile iji enwe today ihe ya arapịa tomorrow nava kedu ka ya pụtazi today ihe anọdị na-asụ aka n'obu gị na-agbachili mmadụ na-eti aka kpikpikpi nke dịka edive how many days how many years how many months ka mmadụ nwere nọ n'ụwa onwere ego puelo na life ya ka anyị ga-anọ anyị nọdụ ma anyị ejikọtara aka ọnụ anyị atụrụ ayọrọ ka anyị malụ ụdị anyị esi na-eme ndị nọ n'okpuru ndị na-ebi ite enye folu azi malụ ntụ na anyị solu okpuru ọma aga n'ibe anyị eji na-eme ibe anyị dị afta bụ ego ibe anyị dị afta bụ ka nleta anyị gbuchie echi niile mee nwanne m nwoke nwanne m nwaanyị nliche dachuzu abụrụkwa nliche o andị na ihe wechetara n'eze na-ejuru avọ kpọọ eziokwu kpọọ ibe asị ya kpọọ ibe ntụ na ntụ na-enye anya oye ajọ onye na-enye anya onye ntụ na aghụghọ adịrọ mma na ndụ mmadụ ntụ na aghụghọ adịrọ mma na ndụ nwoke adịrọ mma na ndụ nwaanyị nyaka na-ekwu so nke bụ onye na-ege m ntị ịnọdụ ọbụla ị nọ online ebe nwa biko chi anya anyị nwere ike ịma ibe m na-ekwu nwee ike ma nga mmanya mana chi ya ka onye ọzọ na-amara agba ụtọ ọdịnala na-aghọta ya ka ọ malị ka ọ so aga ị na-eshigharị ya na mmụ ị na-epromotu ọ ị na-eme na ipromotu ọ bụrụ ajọ ibe mana ka ndị ọzọ na-amara ọnụ n'ime ọ bụrụ ya apụta online nke na mmeji na-eshi anya azi kọwa maka omenala iwe ndị Igbo n'ezigbo ibe na-adị oke ọ dị anya na n'otude abụrụ m Igbo abụrụ m oyibo asị ya abụrụ m adụ m n'Igbo dị n'oyibo n'Igbo dị n'oyibo anya ọ dị anya o nwere nwa mma a na-akpọ Mathias Ezeaku a na-efolo na-efolo sie ike ruo mgbe Steve Joshua nwụrụ o nwere one statement ọ dropụrụ na n'ibe na the statement ọ dropụrụ wute m because we wute m na mma that man bụ Steve Joshua ọ bụrụ na m trust ya ọ bụrụ na m believe ya mana mụ nwa like way of life we just live life the kind of legacy you live I like them ya even tackle them that Mathias ma upon likeness in them n'ebe ọ nọ ka mụ ama na fall godulu as no sagodulu aka so si vende da m gwara sị ngị kpe ekpele ka ị nwụọ ụdị ọnwụ Steve Joshua nwụrụ Steve Joshua bụ nọ n'ọnọdụ n'ogbenye nọdụ na nke nọdụ na ibe ọzọ a sị na oge ọlụ eme ya bụ ọnwa anyị depend were ka mmadụ ya nwụrụ n'ọhara ọ bụrụ ya nabagalị nri dị tinụla ve n'ọnwa e nwere ọnwa eze ọ bụrụ ya nọkọta ndị preach kete sị ka ya nya sekelisi anya si n'ebe a n'ijebe chikwu kpọli ya na ọdụkọ olujugo ọlụ ya manaba na ndị pastọ na-eme wuluwulu na-eme ya ga ọ bụrụ pastọ niile ka ọ ejiri ozi chanel everybody anyị ma na-awụ n'ọlụ ka a na-eli anyị mana ọ nwere ndị nwere obi mana bụ na walichekwu dị ọlụ wajilie zụwa ndị mmadụ jilie zọpụtawa ndị mmadụ so ife na-ekwu maka ya bụ ife ọjọọ ife ọma nya butere ya ịbatakwu na omenala anyị abụ katakata ejue ụdị egwuru m nno today onye bụla mmalị m ya gwa gị na mụ na like anything ọbụla family anything ọbụla ife ụnọ ana m like ya mana my own family na right of my childhood onye ọbụla m na mbọ mmekọrọ na mmadụ amagodu na my own family bụ yabashi ọ na-enwekwa ụdị anụ abụzi ọ na-emezi m nweke nọdụ zacha mfa bikos na mmadụ ga-eme emeta ya mma ọ bụrụ onye jụrụ gị ajụ ka ya agba na-eso mana ife kacha iwe nye nso na omenala na-adị mma
But ndị ahụ nke bụ mmadụ nọ na family, ịbụ family member, ị nwere ike hate nwanne gị bụ your blood maka because of one thing and the other, maka oyiwe na onye nwaanyị ihe hate ya. Mana ndị ishie, ndị mmụọ, ndị anị ehetiri ya because na ama na dị onye ahụ na ị na-achụ na nwatakịrị ahụ nne maọbụ nwoke ahụ nne maọbụ nwaanyị ahụ nne jiri gị ọvọ na o nwere ebe contribute na life ya, o nwere ebe ime na life ya. And nke bụ na-eme family na-eme something, ị na-agụpụ the person aside, na-akpapụ ya aside na usoro na the family bụ onwe gị ka na-egbu because ndị a na-anọ na ihe emechakwa shift away from that family ahụ na another person take position. Onwere position mmadụ nọ n'ụwa nwa ibe na-akọ today maka family akọkwa many things the other day as mbọsị ọzọkwa ọhịbụlụ. So ị na-emesi na ngị bụ kingdom na family unu na ngị bụ nke mara ma na onwere ebe bụ na-emecha n'ihe chift ngị na-eje na-agwụ ọgwụ na-asị ka mmadụ yalị ka gị na family gị, ka mmadụ yalị ime nke, ka mmadụ yalị ka mmụ gị, ka mmadụ yalị ime nke ọzọ. Ịmara ive n'ihe onwe gị ka na-egbu anyị mara ma na ọ bụrụ omenala gị na-eme, mara ma na ọ bụrụ omenala gị na-eme na ibi na-eme bụ ụlọ anakị na-alụ ana unu bụ ndị abụ niile akastigeti na-emebi omenala. Unu bụ ndị a na-ebutela omenala ajọ ọnụ, na-ebutela ajọ anya. Mmara azị agbalị ọsọ nwa na-ayọ unu, na-ayọ ụmụ Igbo, na-ayọ ndị nọ n'ezi, especially ụmụara nọ n'ezi men ka ime omenala anyị dị mma welu ezi dị ya ajọwo mmụ ije bụ n'anya bụ ndị ọcha bụ na arụ na ndị ọcha na anyị na everybody na-emecha omenala nke be ndị ọcha nwechara omenala ụdị ha n'otu de ndị ọcha nwechara omenala. So nke banyere nọ n'Igbo bụ afọ ka anyị nata na azụ omenala anyị ịnọdụ na imenapụta ọtụtụ di ya n'ụlọ ụka mgbede di ya n'ụlọ ụka ebi di ya n'ụlọ ụka na-eme ikpechikpekpo. O nwere ụkọ dịka na-agụ nso na Chukwu okike abịa mme bụ Chukwu kele nukele ana eni duru gị na-adị ụdị ekpele nwa aka iji ekpele ishe bifo ha aza gị na ọmagolo alili niile, ọmagolo na-egbu gị mmụọ ụdị na ọmalibo na-egbu gị mmụọ bụ na naanị ka esi aza gị ekpele. Ọnọdụ ka nne gị na maọbụ nna gị ngị na mbọ nọ n'ụlọ maọbụ nwa gị ngị na mbọ nọ n'ụlọ na onye dịrị igbuwe onwe ya gbuwe ọnụ agụgbu azị tawa onwe ya abụ fi mama na nwatakịrị nwa n'idili ife ma ibi n'idili ebe ọ nọ bụ apịara azị ụdị omie gị n'idili ụdị ose ịchọta ịmazi amasị ụdị bi eputu eturu mmadụ ka nọ ọkụ ị ga-enye mana ka ndụka abata na asị apụta ọtụ mmadụ ya atụna ga na ekpere mmadụ atụna mba ọ bụrụ ụdị abụ nne ọ bụrụ ụdị abụ. So nwa na-ayọ ngị bụ onye Igbo na-ege ntị sị gị ngị diko ịkwụwa aka ọtọ abụrụ ọka aka gị dị straight ụdị nwanyị na-aga aka gị go yes aka gị dị straight ụdị nwanyị na-aga bụ something mana this some things of the even mmụ ya na-akọwalụ unu na socha na ịkwụwa aka ọtọ abụ nne. So ngị bụ onye nọ n'ebo nọ na sị na ịmara family si pụta ọ ịmara ebe si pụta pụta n'afọ mụza atụtụ ga-aga ịmara ivi na-eme. And two, o nwere ive a na-akpọ omenanị onye ọbụla na-eme omenala abụ nwa mmụọ mmadụ eji na-ekpali ama asị gasị nwa mmụọ egbuna nwa mmadụ ma nwa mmadụ egbuna nwa mmụọ. Ịbata na ụmụnna o nwere ụmụnna na-asụ nso azụ o nwere onye apụta na life ọbụna na-asụ nsochi a na n'ụlọ ike iji amụọ onye ịbata kọwalị ya nwanne gị nkọbụla nne gị na-eje ụka ịkọla ọsị nkịrị apụ na o nwere ebu nsochi na o nwere omele nke ọzọ mekwa nke eme nka gị na gịnị na ọ matara ma nke na gị nọ amagoliwe na-emepụ gị na-arụ. So ije na-asị na-egwala maọbụ na ya agụ ya na ọkọ mere nke ọ kwere nka esi ka imewe maka imezi asị na ị na-ajọ njọ o imezi asị na ịbụ mkpọkọrọ mmadụ mee o nwere ọkụ ihe eme emetụ ụwa mma ihe nwere ọkụ ihe eme nwee emetụ obu mmadụ niile n'ịmalibe na dị gị mma n'obi ịmalibe na dị gị na chigị na mgbe ọkpali mebie. So like ngị bụ onye na-asụ nso ochie ma na ịgwala ụmụnne gị ọ na ịgwala mmadụ na bụ na ọya na-etụpụ gị ntị gị be na n'ọdụlọ onwe gị ihe akpaghara gị ịtara ya ijasị na ọ nwere ya bụ nso ochie na nso ochie bụ local thing iwe njagwu ya bụ na mụ o mere m so ụmụnne m ndị mkpọrọ so ya na-ekwe na nso ochie awa nso ochie na agwaka m na nwa niile ka setụlụ ebe o nwere ike nkwacha ụlọ owu mma agwachasị ebe a na-asị m na-amụkọta njọ mụ chọọ ebe ma tag ya on nnechi anya mana isi zuru oke na isi zuru oke mara ive o nwere ihe eme ka ọ kọwala light ndị ya agwa ya na-asị gị na a na-eje ụka na ndị na-eme omenala na-emezi nke ahụ. Imagine ma ndị anọdụ na-ekpe gị ni na onwere family na-eme na contribute na onwere ndị na-eme na contribute gwagodo m ka esi na-eme na contribute ebe kwalụ mmadụ ive na ibe ebu yo problem asị na problem ga na-abụrụ ya na ngị imebe ezo uche egbu gị. Omenala na-egbu mmadụ nna kpatakwule ya agbalị ọsọ na ị na-eme omenala ọ bụghị na-akwara akọkọta na ahụ ka iji eme o ji egbu gị mana ị na-eme ejili eziokwu jiri obi ọcha jili clean azi obi imeala na-eme men oyedu gị duke gị nka oyedu gị azi ihe anọ nọ ka nkacha isi ahụ ya ka nna unu. So nke bụ ya nọ na-ege m ntị amasị gị ọ bụrụ na ọ dịla ego dị anụ ụlọ yuzuo ya osisi azi ịgbakwana speed ọ isikwana ka mmadụ deceive gị
mmadụ edisivu na gị cheta ebe isi cheta ka isi nwe aga cheta ka isi nwe bido ibe niile ndị ọzọ na-akọzi gbasitaliba ma na onye nwere right over you bụ chukwu nna na chigidu gị pụta ụwa ọzọ bụ nna gị maọbụ nne gị maọbụ na ndụ ọ bụla nọ ndụ n'ime ya ibe niile ndị ọzọ na-akọ ịmali the right thing nwere ike ime nne azi n'ụzọ ọkwụ ọtọ n'ụzọ dị ọcha ime nye ị na-emereli mmadụ na chukwu ka na-emeli na ihe asị na ibe mmadụ mere mmadụ bụ chukwu ka o mere na ọ bụrụ mmadụ ọ ka na ndị Igbo asị gị na ihe mmadụ mere mmadụ bụ ibia m na-ejidele mana awụ okwu na ihe mere mmadụ bụ chukwu ka imere onye achetagodi tomorrow good o chetatagodi tomorrow mere na chukwu ka imere ije na-eje kpebe ikpe maọbụ ji asịwa nke emekwa nke eme nke ọzọ mana jos bone only the person nọdụlụ onwe gị na isi na ife mmadụ adịrọ gị mma bere anya aka and ọ bụ n'ife nwere mmadụ mere gị ị bịa to the person ịkọvalie onye asị ya na-ekwe then the person eprove wrong imagine yes normally na-eme na o nwere nwa mma nọ ebe anyị na-agụ egwu na-akpọ ugwu Jamaica ọ sị gị ọ bụrụ na nwa dị mkpa nwụcha mmanya nwa abịa tụsị gị mmanya ngị bere ya sọrị na anya edoro edo ma ọ bụrụ na nwa ulushi anwụchawa mmanya nwa abịa tụsị gị mmanya ngị jiri ụla selishi anya na anya doro edo normally na-eme sị gị maka gịnị ga-eji nwa rapụ nwa dị mkpa ma ọ bụrụ ọbịa tụsị gị mmanya sị gị na ọ bụla chi ewogo na ọ ya abịa iyi ọ na-abịa gị ọ bịara ayọ gị iwe ohere gị maka na mmanya maọbụ na ya mara ama ma na mere mana uluchi emere na bifo uluchi eme na oche ya eche so ya na agụnụ bụ na n'otude ọ bụ na ya eme ive nya yuzu uche and ọ bụ na ya ga family anyị dịlụgo n'ụlọ ọ dị mma nọsens family anyị na n'inwele mala ụdị iji nwere sowe ijikwa n'ihe ọnụ na-akọ ijikwa n'ihe anyị ekwu maọbụ ya emebe na ha yasị bụ wabụcha ya ọ dịwa na-arụ wabụcha ya ọdịwa na abụrụ ochi gị na ọ bụrụ ha kele gị and mali iwe nchokwulu anọdati nchokwulu ikwu ọzọ bụ the way of life ụdị si live ụwa gị mala ngị bụ onye nọ nni nwoke mebụ nwaanyị nọ nni na-emegide mmadụ ọ na-alụ ụlụ a na dị iche iche si na mmadụ amara na mmadụ abụrọ gị because ihe na-ekwu na duru na ọdị na duru dị na mmadụ azịkịta nwa hazi na-emejuzi iwe avọ inwe na-eme si na mmadụ amara na mmadụ abụrọ gị na mmadụ amara ibe na-eme mali na ụkwụ na-aga valavala na anya na-aga valavala na avụdụ ụkwụ mali na mkpụrụ onye kwụrụ na ọkọchị ka ọ ga-anyalụ n'udu mmiri mali nọ na-ana n'otude n'ife na-emete ya bụ online ya bụ lineage ụmụ gị nya ka ụmụ gị mkpụrụ aka ụmụ gị ga-akpa ana anya na-ebute asị gị na ndị nke bụ ajọ mmadụ ama nke ndị ajọ mmadụ na-esi na ụmụazị emere deteni wa wetara megidezi wa bụrụ duru aka ngụ so ọ bụrụ bụ ụdị mmadụ anụ ụmụazị nọdị na-agụ ọgwụ na-atajiri mmadụ anya na-achụ dị ga-eji emegide mmadụ ọ bụrụ mmadụ progres mmadụ ka ị nụrụ ọ dịghị ka nke gbabarị mee pụta di ya na ịbụrụ ọbụrụ gị bụ chikọrọ ya abụọ andịkwana ka ijelu dị aka grow mmadụ dị n'ọdị iru dị n'ọdị ụdị iru anyị si dị n'iche n'iche ọ na-aka mkpa anyị si dị n'iche ọ na-aka rizin anyị si dị n'iche n'iche so ifugodu mmadụ tudo ifugodu mmadụ ka iwe mana mere the person chanwolu the person as in nwụliali the person bugo na ịbịara ochieli maọbụ mazi o buru gị ọcha believe na-atọ ọnụ nke dịbavụ ana akụ na ala na nwa mmele then nke onye na-emezikwala bụ ndị bụ onye ive ọma na-emeli ifiligwana na ndị ọzọ dị stupid ifiligwana na ndị ọzọ amara ive ifiligwana na ndị ọzọ na-agbara mbọ ifiligwana na ndị ọzọ bụ ya na-eme ka a na-amara o nwere egwu Ọsadebe na-agwa sị gị na ọdụ onye ọ gaziveli ọ dị aka ibia na-apụzi ala mana onye chi enwudolu ọ sị na chi eme ya ncha mee na ọ gaziele gị nyadị na ibe ga na-apụ ala na agwa bụ ton by ton ụwa ụdịwa dị ka mkpịsị aka anyị ụdị adị mkpịsị aka anyị dị na ịwọchi ya na 5 nwa dị ọkọ na 5 anụ arara ara na ọ dị na ọka na ọka ọ dị onye anụ mamịlị na-akpa gị na isi ka ya anyụ nwa mmiri bụ ịkpata enyere nwa adapụ na laịn anyụ nwa mmiri so ịtachizinere mmadụ anya ịgbachizinere mmadụ ibe mmadụ asụsụ na gị n'obu ibe mmadụ agbakazina gị isi ịnọdụ nọdụla onwe gị ọnọdụ oke o nwere okwu mma gụ n'ọzọ na o nwere one business m chọrọ ime one certain time that business the brother of mine nọ into the line of that business so mụ anọrụ mgbe ife nwere mgbe nọgidere things change very m bad mgbe ọ na-emedite mụ na-ahụ as something very nya na onwe achọrọ put m through achọrọ kọghalị m mụ abata mụ na ụmụ na-avụ dịtị mgbe mgbe azi things change wezere m dị na-abụrụ ọzịa na street ebe mmapụta na street ka m mitizila onye Yoruba for that matter that guy onye Yoruba na-akpọ m na-akọghalị m about the business si m na-ekwe ibe na-eme na the business ebe mụ atie nwele ka mmadụ gwa ibe na-emere expect na ịma azụ mmadụ gwa gị shọkwụọ nsị mba na mebelivro na ntụkọ na n'ocholu nri m ọlụ
so mna drag because no siro no ni na go ni jona ma gbagodo guru odum no kisa mama ko use mana ma gbage so mbe mna de guy onye Yoruba drag it so okay nifa ngeme na bụ munye 500,000 na nye 500,000 no ga link him up na that business then open meme across the money within 1 month mo bia munya my money ya bụ onye Yoruba nna mara ọkwa their family nna mara ọkwa ngulio na street ka nja amụrụ na gwa m nke ịmali ngwala onye Yoruba nsuzi okenya don't worry with hope na my nwanne nke m bụ my blood na emie ọkwa ebe arba mo mbatagodu no nsigodu esi batagodu bụ nyanwa kan anything about me omela from A to Z no na the line of business nhapụta n'ụtụtụ early pipe ebe 4 o'clock nsi ka mkpa ka anya do share do ko ya lebu na anyị ụla na-eme maọbụ na-eme na ogo na anyị ụla na-eme kọtete ebu nzọ kpa anyị ma abansa m na mbọ nwere nchọ ka m na mbọ n'ụtụtụ na mma kpịa n'ime n'ụzọ ụtụtụ osim oke my brother is nke mkpọ that my brother kunu uye na-eme na ụmụnna emasị gị nwanne na obiloko na-agba nwanne ọsọ obiloko na-eme nke obiloko na-eme nke nwa kpọọ ebe nwanne m na fonu nna call about you ife atụrụ ụmụ dive na gabiga si na mụ mitili wanga onye Yoruba na street ọnwa gwa m na biznes unu na-eme na ego ọdịdị a si na biznes ya na si na n'ụdị a kọwalị m many things about the business kwụsị na mmenye 5,000 na mmenye 500,000 ka ọ link am up na the business nne m ọha nne m ka m na-akọwalị ibe mana mba kwunu uvuli ya bụ na onye mara onye na-egbu onye na onye na-egbuzi onye n'isi achị avụ and na oke nọ n'ụlọ kpọrọko na-enozi si na azụ n'ime ngịga unu na-enekwentị o nwa kọcha my brother if this time we na onye ọzọ gwara mgbe onye Yoruba ihe my brother gwara m na business ya na-eme sef na just na aka na nwere ozi mmadụ ya eme ka eji eme nke emekwa nke na nwere ego dị dị ya na imagine ọ bụrụ na m bata kpọ gị sị gị nye m ya kọntaktị ọ ngị nye m ya na amụsị gị ngị nye m nazi na onwere ọkwụm nwoke m ji amụrụbo na-akọwalị m about you na asị ka m bịa tuyo ụdị ọbụla ị nọ into the business ka ọ ghara ịbụ ọrụ ka onye a na-eli m ive ọkacha m dịzi nọ m si oke bi na ma mara ibe na-eme na amara m ọnwere ana ọbụrụ business na mụ nwa believe nwanne m na mụ believe ya nke m da na ive onye ọzọ ya agwa m nwa na-akpọ the guy na phone arụ akpara m the guy na phone na mụ just delete the number the guy block ya kunu na avụ after ka m block zili this guy na let's after a while mụ apụta ka m prozali let's say a year or there about ka anyị nwa nwetaze the full details of that business ọ bụ na mụ Yoruba bụ virtual arụ ka azị ka ọzọ mụ azị ka o change my life earlier that time ọ bụta my brother bụzi ihe bụzili my obstacle azị bụzi nya bụzi amosu wụrụ anya because ha na-asị gị na amosu nke ịwụrụ n'anya ka amosu na-awụrọkwa anya ọ bụtara my brother azị mkpọrọ nwanne m nna azị nne m ọ dadogodu m n'onu mkpọ onye ọ dadogodu n'onu aja na ogodu dị support m na-enye na-akwali anything about my life ibe niile na-eme my whereabout na-agwa na strong kwuo ka anyanwụ n'onwe azị kwuchi na mma na ngwa ebe ọ adị na-adịla mma tomorrow ma ọ bụ ibe na m etinyele nya this guy nwa just no push it him like that mkpọrọ nwanne m ya mgba na atọ jụrụ ọ na-abụ nne ya sa my plan. But to the extent that the same person now, I'm betting things change on my properties. Naturally, level. Can I walk out? Boy, one name upon none of idea. Boy, one name see and when a man. I'm not can lay this property. Okay, no, the same person now as someone you want to go to Canada has no the business one name. Can't you realize my properties? Now be able to say, okay, now can you go here? Go the property and I need to go na kumia bombo. Being a one na money did the nsi okay obi nwanne m nwere ego need once nsi anya ntụ gbado nya nyere m obele ma ọ bụ na ka tili ka nji go lie na onye go that part of that money oga nyem ka nji go lie clear go do some things before na onwe iwa change ko lie mo na ma wakata kwada na my side as nwanne m o nwere the property let's say like that kuno wole ka anya wana odi anna no na mmadi make ka gwa gi make lishela men mbosim make them achop that find out na the guy na the guy bu beast ka obo nivo na attitude onye mu do as just young gwala mbe ngwala akpọ me na ife ni na nwere ma agwa gị ma nye chọrọ ngwa gị bụ ega anya because okay itamo ya azu that ya na abụ nyere ege onye le mege ka ọkwụwa m ka okutopu me for Christmas you can imagine no economy this guy na make na the money no hugide no na even akum the money hugide kwumia hupute me as kwumia December vele na abanye dika April na akum the money na my no school 12,000 amara mu 12,000 dollars money na mbo mekolivia na ni millions of naira ekolo mo pompo na my no 12,000 nimia chai chuku
mụ na nwere okwu nsi oke na nsogbu adịrọ ọka nwere mfe mụ afi na nwere ka ọ si kwado mgbe mụ na ụmụ chọpụtazi man na this guy bụ wicked na beast ka ọ bụ men mụ achakwado ọkụ o gwa na ahụ niile na that property niile siri na melesiri ozi anya na that posture na ọ nọ na ọ ga-apụ di ya and ọ bụrụ na ọ jụọ ma ọ bụ ebe a nọkọ ebe a ụdị kansa fight my war na kansa nọkọ ọgwụ nke m because na m make sure mma fight gị ọ bụrụ na imejogo m mma fight gị with my last blood and then jidele gị ọvọ mma fight gị that fight mma make sure mana m jiri gị ọvọ ife nji ha fight ya like that bụ na the guy bịa m ya na mgbọ kpalị bụ na onye nyecha m the money before Christmas why kwushi na onye chọrọ ozi na the money Christmas gachara veli o mechi ya dị ka arụ ebe 6 months or 5 months before my back completed the money. So if now my nose go in if less of that, more I go and back now me ko because if I go up and now when you juvo e back am na ngana mbo no na za no zo no na ngana mbo because na nke mo de ba o hevulo so obulu maka iben de ku maka abo onye de nne male nwanne ma enwele gi nwele the person ime is na eme mmadụ mmadụ amarive is na eme mmadụ mmadụ bevu is na eme mmadụ mmadụ mumumu obulu ya bụ mumumu chief to oli because na ka ngana mbo di close. Just avoid the way no game. Make on your never gap. No problem na be to you. Use the person. Onto se nebo akaka nebo kasakase. Ha? Manga brochuku anya. Mangeji round ganaka. Mange koron gnenu. Even we go do today. Okota gi nwe heaven and earth. Oumba si ara polele ya nwana. That's what ka na no today. Onwere ku ye move mo. So si we move mo today bu mbu azio. Mbuchi zogwa akpa. Mbuju ya akpa lalis man na spend there for ndị need there obrode for me na spend there for ndị by which no obu na amale mabulu mma ya gwagi yes na the kind of life na live the bar nweta kwa ego meji nwe make something tomorrow make people as in employ people there when ndị mmadụ there na alụ there ndile na help menye ma ọbụna men nwetara na owu njeli nli na nke nna eme bụ nwetakwa ngwukọ obele sport mmenye onye na atụrụ nye me na dị m okay with that. And the last thing membe bu mbushiri mmadụ agam n'iru o ke mmadụ wu opportunity inezi ekwulukulu forget an opportunity nke anyị malụ today bata gị n'echi na nke ka nka ya meet another person mana ikonya jama ka ya mayalia mwana yongi bụ onye Igbo na-ege ntị mwana yongi bụ nwa afọ na yongi bụ nwa azi nwa Igbo amụsiri ike gbadoro ọkpa na aja nwa amụ sị gị ngị obugo ịdị ọcha n'ebe nne gị nọ imegide na mmadụ ịtọ ichenel mmadụ ive ọjọọ as far as ị na-eme those things na-aga men ive ọjọọ bụla mmadụ na plan gị ive ọbụla na-echezi n'isi gị bụ nke agba onye na-eche eko eji na-alụ dị na-alụ gị n'oge onye abụghị na-ede arụ na-abụcha ọ na-asịzi onye kedụ ibe na-eme nne ive ọzọ I think ive ọzọ echenze gbasị eni belong somewhere onye mere nke i belong mgbe ebe na-achị gị duga aga gbasiri ike azi mmụọ dị gị pụta ụwa kava ya ka asị gị na chukwu mmadụ na-egburo echi na-egburo mmadụ agbachiri olu echi na agbachiri olu and I show ya dị n'izu n'ihe na-emere onye bụ kada ka sigi jere adị n'izu ahụ nne men malishi gị na-ekpelishi gị ọ dị mma ọ dị njọ arụ ọbụna ọgbajuo ọdọ n'ọdụ oge ka ọ gwụcha ọkụwa ga-abịa na njedebe ịpụta ezi n'anya n'elu ka ivu na eluigwe na-enwe ọcha ụdị eluigwe na-enwe ọcha male n'ụwa gakọrọ ọkụ na chukwu ka na plan ive ọma na ndụ gị male na chukwu ka na echi ya bụ echi ọma nwere ya dagati mana mmadụ edisivu na ege nabịa na-ekwu na-akọwala unu azụ omenala ahụ na-ekwuru amara omenala asị ana amachara omenala amacha n'ibe ya madebere ka nri bidoro mana dị little one nwale with experience ka mmejikwu nwa na-akọkwulu unu nya ka mmeji na-akọwala unu nya then gịnị bụ efil ne mala gịnị bụ ya malịa ọgbalị ntada anya pụta ka anyị kọba anya ka ekpe agbalị iri ụdị kwesịrị iji na-adị ka anyị zube ozi ọma ka ụmụnne anyị mara na nke anyị bụ nke anyị and anyị na-ezukwa ozi maka anyị na-eme dị iwu ọ kwesịrị ndị nne ọ bụrụ inji na-emezie n'ozi ọma akịrị ịpụta n'iru ahụ maọbụ ịpụta ivu mmadụ ikpete eze na ụza ịpụrụza n'azụ ilu ọkọsịpụta gị ọ na-anọ today some people mara m ya ama m abụrụ m na-eme mpụta n'ebe mkpọrọ na m chịkịchịkịchịkị ọ nne mba enwere ndị hapụ iwu oge mana m na-agara mgbọgba arụba mana m azụmana igbo nke m ọ bụrụ banye nji na-ekpetele gezi ọbịa nji ọ bụrụ nya ana m agba ma ya wengi nọma ya nnọdụ respect onwe m o jiri ọ pụtara na mụ na ya na mụ buru gị n'ụgbọ na mụ na-eche mana mma that is ụdị chukwu ụdị na my own nation ụdị aka nze dị so ụdị anya dị na ọ bụrụ ozi batazi na mbatazi ka m fọsụ onwe m amụ ka nwa nwe ka mvụ ya nna laikụrụ mkpesiri eze ọ mvụ ya nne mere na mgba m jee gbakọ ya ọ bụrụ like that mana ndị ọjọọ na ife iwe ya na iburu ụzọ uwe ezie ifile na gịnị ya mgbọsọ
ọbụla eze deceive o deceive ze go me chọrọ ime so kushunu dia ọnọdụ ya na akọ na about one even ụmụnna na nna gunu na even eme dịba some people nwere ike ndị amụrụ n'ezi aghọtara ya ma amụgodu gị n'ezi n'iji amụ that's why eme ọ nwere ọkụmụ nwoke ekwugo m gwa before nya ọnụ amụrụ ya na Lagos ọ bụrụ onye abịa bụ na Igbo na-asụ Igbo ọ na-asụ Igbo ma Igbo akike Igbo eji na-asụ Igbo akike jiri asụ Igbo akike so Igbo akike na mbọsị nya anwụ amụrụ m na nya anwụ na nya akpọrọ m kwa na nya anwụrụ mekwe nke eme nke ọzọ nwanne na ụmụnna n'ebe asị ka enyi ya nna na ndị ụlọ mekwere nke eme nke ọzọ mekwe nke ọzọ nwanne ọrụ bịa akọlụ dị aka bụ na ọ nọrọ ụlọ nso na ọmara omenala ọmara ụwa na-akọ ọ bụ ọbụna ọmara ihe ụwa na-akọ achịghị age ụdị ọnọ today mmadụ na-akọrọ obichi n'ebe nna ya nọ nwa nwụrụ kaikai nwere ka ịbata kọrọ obichi n'ebe mụtali grown-up man nọ n'ịmago na onye animal right ya mana bi nọ n'ụzọ na ọ nwere ọmala ọ na-ajụrụ ese ọmara omenala o mere nke ọ rapụ ya nya maka ndị eji na-eme ọha nọdụ si na ive omenala bụ lokal team ma ọ bụ na emechi ọ bụ na ihe ma oge bụrụ gị gaa vileji bụrụ gị gaa vileji na ị na-akpọ ajọ ive ị na-akpọ ị na-asị na iwe niile na-ekwe ihe na-edịka ịbatazi na niile na ndị vileji na-adọgharịsị gị vamvamva mana ive kachibere eme mmadụ ive n'ụwa bụ ịnọdụ ịkpọ si na nke ga-abụrụ ya ọ ka gị mmanya nọ n'ụzọ ị na-adazi ụzọ na-adọ gị vamvamva da na vileji da nọ ịbata na aja na nna gị aja na-adọ gị vamvamva ndị mma na-adọ gị vamvamva mee na ọ bụrụ ezigbo ive so ngị bụ onye ịkpọrọ onwe gị onye Igbo tresie ebe isi tresie ngwuru unu tresie kesi na-aga male ebe isi male kesi pụta ụwa a na-ekwu na ụdị mmadụ nọ na ebe na bụ onye afọ Igbo ebe na mbọ ka mmadụ na-enwe n'ụwa ebe na mbọ ahụ Igbo nke ebe ndị nna gị na ebe ndị ikwu na gị nya bụkwa arọ na mbọ a na-asị gị mmadụ na-arụ na mbọ ka mmadụ na-enwe arọ na mbọ mmadụ na-enwe bụ arọ ndị nna gị na-arụ ndị ikwu na gị ịpụta ụwa ọbụla arọ ndị nna gị na-ebu gị dịlị amini ịpụta ụwa ọbụla arọ ndị ikwu na gị na-ebu gị arọ ndị nne gị dịlị amini onye ọbụla pụtara ụwa nwere arọ owu na-ebu ya nya bụ omenala isi na n'ive onye na-eme ka ya mitechiwe nke mmadụ develop your own ka nke gị ime nke gị na ọ bụrụ ozi nke mmadụ na-eme mmadụ imesi ka ime na mmadụ mere ọ bụrụ ya meve si ezie meve na ibu nke gị meve nke na-ejiri mara gị na imevie so that eve akwa mana nkunu na-eme dive na ọdị unu na-arụ n'ọdịnala unu dive na omenala unu dive na ọdịnala unu dive ya ka m na-ekwu nwa na-ekwu na-enweta program a na njedebe nketa anyị nwa na-asị na chi eketa anyị eweruo ụdị achị eketa anyị were bụrụ keke ana m ekwu si gị na ọ chọrọ gị avụrọ gị ọbịala jegbu gị ji egbu onwe ọbịala jegbu m ji egbu onwe anyị bụ ndị Igbo si na ọbịala igbu mgbu onwe ya bụrụ ajọ ọgụ anyị bụ ndị Igbo na-ekwu esi na ọbịala igbu mgbu onwe ya bụrụ ajọ ọgụ ọbịala igbu mgbu onwe ya bụrụ ajọ ọgụ bụ obiri ji bute nnukwu ite ma bute nnukwu ya bịa gị na-elekwu esi na ọbịala igbu mgbu onwe ọbịala igbu mgbu onwe abụrụ ya na ịmara onwe gị mara ụdị si na-akwado onye bịaziri bịa nwa gị ihe ọbụla ikpeli n'isi ma ọ bụ ọbụla emeli ile ya na-arụ nya mere onwe nwere aghọta so ana m ekwusi na ihe na-amara gị ọbịala jegbu gị ji egbu onwe chọrọ gị wute iwe ọma ya ezu arụ chọrọ gị wute iwe ọjọọ anaghị egbu the person nke bụ nwa ọkụkọ enwere ada nke nwa ọkụkọ enwere nwa ọsọ na onwe adazi ana m ekwusi na Uka Eke nwa ata nwa dị ebe Uka Eke bụ first Sunday of the month bụrụ first Uka Eke bụrụ first Eke of the month a ma ekwu na ive akwakụ na ive enwe ya bụ nke gị aga m n'iru ọrụ gị aga m n'iru n'ezinụlọ gị aga m n'iru ahịa gị a ma ekwu na ihe ọ bụla eme ya akpati vi ele na atụchiri ya esekere ya ọdachi adachiri ya a ma ekwu si na ihe ọ bụla na-agbachili gị n'iru ọrụ gị ọ bụla na-agbachili gị n'iru ahịa gị na onye ahụ nri ya nwa na zeli ndo na ndị ile anya dịrọ mma nọ ndụ n'akụkụ anyị ndị ile anya dịrọ mma nji anya bụrụ anyị abụ na a kwesịrị onye si na iwe ọma dịra mma ekwesịrị ọnụ na-abụ ya so mgbe na-egosi na ọ bụ na sị na nke ga-adịra mma na iwe ọma ga-adịra mma na onye na-ebu ọkụkụ ụzọ na kpola onye si na nke ga-adịra mma na ivi na-eme adịra mma na ndụ ga-adịra mma onye anyị ya ada bifo taịm ya ọ dacha ọmụmụ ọbụla na-agbala anyị na abụ nọ na-agba esekwili ya daba ngị bụ ọma ngị bụ ọkụkọ enwere nwa ọsọ mgbe na-ekwu si na ụdị nwa dị anyị nọta anyị nwa abịa eke bụ keke na ya adịla onye nu mma dịla ya na mma na ya adịla nwoke mma dịla nwaanyị mma ọ chọrọ anyị ahụrụ anyị ọ chọrọ anyị wute ajọ ya ekpe iru ọ chọrọ anyị wute ezigbo ya ekpe ya n'iru
ama ekwu si na Chukwu okike abịa mme ndị ishie ndị mmụọ na ndị egede mmụọ anyị aga ije mmụọ anyị pụta ụwa na wee nye anyị ikike nke anyị ji nwa na-agba mbọ na ike ka onye ike dị lụtara ibe onye ike dị lụtara ego onye ike dị gbalị mbọ nwe na-egosi na Chukwu ya nye anyị ikike anyị ji nwa na-agba dị mbọ na nke anyị eli akọrọ anyị agbaka m mbọ bụ nli ọnụ ma ọgaranya si na chi ama egosi na ọ bụ na-akatara ọgaranya na mmadụ agbachiri ọrụ gị ntụchi achụchiri ọrụ gị ama egosi na ọ bụ na-agba mbọ na iwe eli akọrọ ya na nke adachiro mana esi na nke gị ya akụ ya ịma na ọnya na ya adachite ụzọ obulili ya na-eli enye n'aka na-ekpe n'isi nwoke na-ekpe n'isi nwaanyị na-ekpegbu n'isi mụ na onwe m si na ibe nwa nọ na nnụnụ n'iru akwụkwọ na-akọwa maka omenala nwa ọ bụ na m na-akọwarị ya na m na-abịa akọwa na m macha ma m nọche na-aka mme ka ụmụnne m ndị abụ nne m fụchalị na-agụ na m vụrụ n'ụzọ ma asị mere m chenjiri m tola dị isi ka m fụ na ụmụnne m na-aghọtala ihe omenala anyị bụ maka ya na onye na-rapụrụ rapụrụ nge ntị ọ bụ na aka ịchọba mụ na-aka isi iyi awụchasịlị ngwa ụwa ọdụ iyi awụchasịlị ụgbọ ego iyi awụchasịlị mụ ama ekwu na nkịta ya alacha gị anya ọ lachasị gị anya bụ nne ahụ na ada nda atalie gị na ndụ ama egwu na ọchọrọ m na ha si aja wụrọ m ọchọrọ m na eyi ya wụrọ m ọchọrọ m ọtụtụ avụrọ m na iru na azụ na aja mụrọ anya na ntị a na-avụrọ ọchụ ọkụkụ nwe ada nwa ọkụkụ nwee mbọ mbọ ọsọ mgbe na-egosi na ọ bụ na asị na m bụ ya na anya eji si ebu ya ibe nne nna ekpere ụwa bụ ekpere ogologo ndụ na-arụ isi ike uwe na menya na agali ya ma ya na-erapụzili ya na eje chezie iwe ya eme ọzọ zi na-aka iwe ya eme maọbụ ihe eme onye ọzọ na-enwere iwe mere gị ife niile a niile echebụ n'isi gị ka ya azụ na epu oze ọtakpume na ha na-ekwu nwere mkpe ekpere ata anyị nwa di ya nwere ayọ ndị ichie na-ayọ ndị enu na-ayọ ndị ana na-ayọ arọbụ na agụ si mmalụ ekpere nwa kpe ka ọ lee mmazi ikpe ka ọ lee ụdị ọbụla nsị na-ekpe ekpere nwa diko arọbụ na agụ m chuoke m uyi alụsị ndị kwune m na nwaanyị okpuyo okpuyi isi agụ amasị gị jisi ike gba ọgwụ ka ị bịa n'onu m ka ịza m ekpere na ekpere nwa agbana mba ezu na ọmabala ọtụtụ nzu agwụla ere amasị gị diko gba ọgwụ kunu n'onu m ihe ọbụla ya chere nya gaali ya ihe ọbụla onye kwuru nya mee na ezinụlọ ya ihe ọbụla ya na-alụ ọ ji enwetiwe eli nya agwa ma ya sị na nke mmadụ abụrụ ya nya taa n'isi ịbanye ọbụla ndụ iso